It is indeed a thing of shock. It was indeed an abomination. Something very heartbreaking has happened somewhere in Africa. A family of 6 went to bed and none of them came out alive. None of them woke up the following morning. What happened to this family of 6? This family went to bed after eating their dinner. They ate their dinner, they said their prayers, and they went to bed. When this family came back the evening that all this started, they never knew that the enemy or the enemies have plotted against them. They had their food there. They ate their food, said their prayers, and they went to sleep. They went to bed. But this family all died from food poisoning. This story happened in Ozubulu town in Ekwusigo local government area of Anambra State, Nigeria. Who poisoned their food is something that many don't know until now. This story happened 1 year ago on October 2021. That was when all this happened. Family of 6 plus the unborn baby that the woman was carrying, making it 7 people that died in just one night. This is so heartbreaking. Three of the children died first. They lost 3 of the children first and they were buried immediately. They were put in the ground immediately and covered with sand. Everybody thought it was all over. They never knew the calamity was even about to start. Just a few minutes after they had buried the first 3, the remaining 3, which was the father, the mother, and the remaining child, also dropped dead. It was a moment of weeping, crying, and asking God why. Everybody was so bitter, so heartbroken that they said that these last 3 that died, they were never going to bury them just like that. That they must know the root cause of this death. That was how they went on a journey, seeking for answers from the medical side and from the spiritual side. From the medical side, they went for a series of autopsies to check the dead bodies, to know what killed them. They sought for answers. Then from the spiritual side, they went to know if it was a human being, if it was an enemy that actually poisoned this family's food that killed everyone, or if it was a kind of mistake or kind of food mixture, a kind of mistake. They really wanted to know. Even the king of the town, all of them wanted to know, especially the family of the wife that was from Abia State. The wife was from Abia State, married to a man in Ozubulu Anambra State. So their family of the wife said no. They insisted that they must know what killed their daughter before their daughter will get buried. If not, that their daughter will never be buried. So that was what delayed the burial from October 2021 up till this November 2022, that the dead bodies were finally buried and the funeral ceremony conducted. Answers were being sought, consultations were being made to know the cause, because this kind of thing has never happened anywhere before. It was so heartbreaking. If it was they died from accident, it would have been reasonable and understandable. But how could a family of 6 plus the unborn child go to bed and never wake up, just die just like that? They really needed answers. They really needed to know what happened.
Choir. Anya ebigo ka anyị ga-ebe ka anyị fichasị anya sonye n'ịchụ aja maka ọsọsọ ya bụ ihe ga-abara ha uru ka ayọ Chineke mgbaghara njọ n'ebe ọbụla anyị si wee mejọ ya. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị gaa keta oke na alaeze gị, maka na ha were olileanya na ya oge anyị na ha nọ n'ụwa, ka bụ ebara site na Jesu Kristi onye nwe anyị.
Ya mere ndị niile ahụ ha na-adị n'ime ili iwe nchekwube karịa na ha ga-esi n'ọbilite ọzọ. Biko mee ka ụmụ odibo gị ndị a nwee ike ịnọ n'ime ili zuo ike na ndokwa, ka ha nọ na ya ruo mgbe ị ga-ekulite ha nye ya ihe. Gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka ha were ọkụ nke ihu gị hụ ihe dị ebighị ebi n'eluigwe, nke dị ndụ na-achị ebe. Ka ha naghachie n'ebe a si pụta, anyị na-eme nke a site n'ihi na ọ masị iru Chineke isi ndụ nke agbọrọkwa ụmụnne anyị ndị a n'ime Kristi, onye mbụ nke si n'ọnwụ bilite. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ dara ada gbanwee wee yie ahụ nke ya bụsi ihe. N'ihi nke anyị na-etinye ahụ ụmụnne anyị ndị a, Augustine, Josephine, Emmanuel, Godwin, Blessing na Joseph, n'aka gị. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ adara ada gbanwee wee yie ahụ nke ya bụsi ihe. N'ihi nke a, n'aka gị o Chineke ka anyị na-etinye ha na ndokwa, mekwa ka ha fụ n'ụwa ọzọ. A na-arịọ gị nke a site na Kristi dị nwa naanị. Amen. Ekpere maka ndị na-eru uju. Anyị na-arịọ o Chukwu, ebe anyị na-akwa akwa maka ọnwụ ụmụ odibo gị, ka anyị na-echeta mgbe niile na ụbọchị nke ọnwụ nke anyị
na-abịawanye nso. Nye anyị gracia gị iji kwado maka ụbọchị ikpeazụ a site n'ibi ndụ dị mma mgbe niile, ka ọnwụ mberede na ọnwa akwadoghị akwado ghara ikwudo anyị, kama ka anyị na-eche nche mgbe niile ka ọ ga-abụ mgbe ọbụla ị gbara anyị, ka anyị nwee ike isonye banye na aṅụrị ebebe site na Kristi Onyenwe anyị. Ka Maria nne nke Chukwu na-edekasịla obi ebere, onye ntasi obi ndị na-eru uju, hanye n'aka nwa gị mkpụrụ obi ụmụ odibo ya si na Josef, ndị hapụgoro ụwa nke a, ka site na ebere ha dịka nne nwee ike iru ọsọ ọsọ n'ụlọ obibi anyị ka a na-atụ anya ya n'eluigwe, dịrị na ya ebe ebe. Ka mkpụrụ obi na-ekwenụ gara aga, Jesu mere ha ebere, Jesu mere ha ebere. Nna anyị nọ n'eluigwe, ekene Maria, oto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Nna anyị ekene Maria, oto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Kwaya tọrọ akwa ha tọrọ nkwukọ eze. Tinye n'okpuru ya. Bute isi elu. Jiri nwayọ. Otu osi eme ebere ọ dị izi Aí vamos tancar. Eu vou tacar, água. Let us shovel. Okay. Let me shovel. Yeah, but then, never.
Gaubua, no, Aja, no Bodani, Bia. Osi Bende, Bia. Aja Magin, Magin. Mia, Christina. And Ebeno, Sitaru Pochita, Kahara, Bundi, Paragin Bokuru, Ndi Mureso, a Penikuya. Ebuzorum now having Jesus, because you see, because Yamumagi. Now, Topu Kahara, he had them take it in a hope. Unkopuna Keregi, Unkopunaji, Mechiganya, you have to move. I told me a man, Toya, Kahara, Buntimania, Bochivezian, what do you mean? So don't know what you can tell you. Christina, Gaburaga, Otahesi, Bogi, Otahesi, Ulogila Digi, Abu Kuchirakuchi, Kahara Bundi, Diota Kahadiota, Kan Ulo has to quote our watch it. Amen. Amen. He's so much in a Arise and fight your battle. When we look, God bless you. Bye-bye. God to go here. They don't know Hunter. They don't have Jose. Now, Bonaje, Makiru. Onye happens, onye ejezi mu onye ka mma. Na akwa akwachi mu oboje ya nti ka njeba. Because je nka, oje amende ye meweziri mu ozo. Ye mata na ha je mewesi age. Na dundu. Obele nwa. Ke Chineke na nkwuru ogo. Onye nke ga-eme ka ha dara ada gbanwee wee ihe ahụ nke ya bụsi ihe n'ihi nke anyị na-etinye ahụ ụmụnne anyị ndị a Augustine, Josephine, Emmanuel, Godwin, Blessing na Joseph
n'aka gị. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ adara ada gbanwee wee yie ahụ nke ya bụ si ihe. N'ihi nke a, n'aka gị o Chineke ka anyị na-etinye ha na ndokwa, mekwa ka ha fụ n'ụwa ọzọ. A na-arịọ gị nke a site na Kristi dị nwa naanị. Amen. Ekpere maka ndị na-eru uju. Anyị na-arịọ o Chukwu, ebe anyị na-akwa akwa maka ọnwụ ụmụ odibo gị, ka anyị na-echeta mgbe niile na ụbọchị nke ọnwụ nke anyị na-abịawanye nso. Nye anyị gracia gị iji kwado maka ụbọchị ikpeazụ a site n'ibi ndụ dị mma mgbe niile, ka ọnwụ mberede na ọnwa akwadoghị akwado ghara ikwudo anyị, kama ka anyị na-eche nche mgbe niile, ka ọ ga-abụ mgbe ọbụla ị gbara anyị, ka anyị nwee ike isonye banye na aṅụrị ebebe site na Kristi onye nwe anyị. Ka Maria nne nke Chukwu na-edekasịla obi ebere, onye ntasi obi ndị na-eru uju, hanye n'aka nwa gị mkpụrụ obi ụmụ odibo ya.